Ndewo, gị bụ onye ọma na-ege m ntị, onye Igbo ibe m na-ege m ntị. Ndewo, nnọọ na Igbo Learning Plug. A sị m ka m tinye onyonyo a iji wee gosi ndị be anyị ihe na-eme and iji wee kwupụtakwa n'obi m ihe na-ewute m n'obi n'ebe ndị Igbo anyị nọ. Tupu m gaa n'iru, ana m asị gị nnọọ n'Igbo Learning Plug. Ọ bụ na nke a bụ mbụ ị na-abịakwute, ọ ị na-abịakụ n'alụ, ma ọ na-ebịakụ n'alụ, ma ị na-abata n'ime chanel anyị bụ Igbo Learning Plug. Ana m asị gị nnọọ. Eji m afa Chukwu Okike abịa ma wee na-anabata gị, na-asị gị nnọọ. Gị bụ onye hụrụ ihe onyonyo edere n'asụsụ Igbo masị gị, sị ka ị bịa mana ihe anyị na-akọ. Nnọọ rinne. Na Igbo Learning Plug a, anyị na-atụsa ozi, anyị na-akwalite asụsụ Igbo, maka na nke anyị bụ nke anyị ama nna. Ọ dị ihe na-abụ m chọrọ ụzọ ozi na-abụ nji bịa na ihe onyonyo a gbasara gị. Nke mbụ bụ ndụmọdụ, nke abụọ bụ ịkọ ka o si wee dị m n'obi. Tupu m gaa n'iru, achọrọ m itinyere gị ihe onyonyo anụnwa nke m hụtara na-ewu n'ikuku, wee sị ka m tinye ebe a ka m nkwukwanụ ka obi dị m maka ihe onyonyo a. Ngwa gee ntị ugbu a, mee ka ịfụ ihe na-eme ebe a. Ya ozi a si na BBC. Ọ ndị BBC Igbo na-atụsanya bụ ozi iji wee kwalite omenala na asụsụ Igbo. Ihe m chọrọ iweta ebe a bụ, unu afụgo, nke a bụ na mba Amerịka ka anyị nọ. Biko, ọ bụ na ị nweta ihe onyonyo a nụnwa, ọ bụ na ị nweta vidio a, biko tụsaa ya. Ọ kachasị tụnarị ya ndị be anyị nọ n'ụlọ, tụọ ya ka o luo ndị be anyị nọ n'ụlọ aka, maka na ihe na-eme na be anyị kịta gbasara asụsụ Igbo anyị, ọ na-ewute m rinne. Ngwa na-anya ebe a, nke a bụ na mba Amerịka ka ụmụaka amụrụ na mba Amerịka, ụmụ akwụkwọ mba Amerịka na-eme gịnị? Na-akwalite asụsụ Igbo. Ọ marọ m ma ịghọta ife na-emenụ. Ha na-akwalite asụsụ Igbo. Ọ masị ha iyi akwa igosi omenala ma egwu anyị, egwu ndị Igbo. Ụmụaka efu na-amụ asụsụ Igbo, ha na-amụ asụsụ Igbo. Ije na Amerịka, ndị mmadụ na-amụ asụsụ, na-ekuziri ụmụfe Igbo. Ije na UK, otu a ka ndị mmadụ si ekuziri ụmụfe Igbo ndị amụrụ. Ka m gwa gị, n'ịkụzi asụsụ Igbo a, afụgo m ndị tolu na-eto amụrụ na mba Amerịka. Ikekwa mgbe ahụ, ụfọdụ ndị nne na nna anyị na-eche na onye sụba asụsụ Igbo ma mmazi sụ Bekee. Ụfọdụ gbochiri ụmụ ha ịsụ Igbo mgbe ha na-etonite, mana ugbu a ụmụaka ndị atọ ha jizi aka ha na-achọ otu ha ga-esi wee mụọ asụsụ Igbo, maka na ọ na-ewute ha. Gee m ntị ka m gwa gị, asụsụ mmadụ bụ nya bụ ejirimara. Ka m kwuo ya na Bekee, asụsụ mmadụ bụ nya bụ identity. Ọ bụ na ịma ha ọmara ya, asụsụ gị bụ ya ma bụ ejirimara gị. Ịtụfuo ya, ifugo, nwezi ife ịbụ, nwere ugwu dịrị gị. Gee m ntị, ndị ọcha ịfụ anyị na-amụ asụsụ fa, I can understand, I speak English. Fa na-ene anyị maka na o nwero ka ịsụgidere oyibo. Tụgide oyibo ọsọ iso karịa ya ndị ọcha, ka fa wee gị ka ofu onye n'ime fa. Ị bụrụ citizen,
unu abụ ndị bi Amerịka bụ ndị n'obodo unu ya gbara m akaebe. Ibụrụgide citizen niile bụ na gịnị ka ị bụ ya na pepa na akwụkwọ, mgbe oge ruru agwa gị ebe isi bịa. Onye akpata chekie ya. Ụmụaka anyị ndị n'obodo oyibo wee togonu ndị dụrụ ife eji mmadụ eme na-efezi efe n'elu, maka na gịnị? Anụ enu fesoro anụ ana fesoro na-achọzi ụzọ fa si amụ asụsụ. Ọtụtụ n'ime fa na-abịa anyị na-akụzi ife asụsụ Igbo, ọ na-ewute m ya. Mana ife njizi wee chọọ ka atụna ozi a ruo ana Igbo anyị bụ na ọ bụ ife jọgburu onwe ya. Ọ jọgburu udene sigbuo nkakwụ. N'ihi ga-anọ obodo oyibo na-amụ asụsụ Igbo, ị ga-anọ Lagos na-amụgosi ụmụ gị asụsụ Igbo, na-echebiri n'ofu ụbọchị pa na ana Igbo jee sụọ ya. Ịnatazi ana Igbo, onye isi kedu? Asị ga I'm fine, thank you. Hey, ndewo. Ka ebe mma gị nọ? What did you say? Ka ebe mma gị ọnụ ya? Na-ajụ nwatakịrị too n'ala Igbo, mma gị ọnụ ya? I can't understand what you are saying. Is your mommy? Yeah, my mommy is. Ọnụgodo anụ. Mma gị ọnụ ya? Yes, she's inside. Nwatakịrị too n'ala Igbo, ịgụpụtazi akwụkwọ ifu nwa na-agụ akwụkwọ n'ala Igbo na-agụ Igbo ọfụma, ọ dịzịa ka ọ bụ champion. Jee nwalee ya, ọ gịnị na-emenụ? So anyị nwa bụ ndị nọzi mba ofesi na-akụziri ụmụazị anyị na ụmụ ndị a kụzichalụfe Igbo ka fabatazi ana Igbo sụbazi Igbo nwanụ. Ọ bụrụ ya bụ na o nwezi ndị na-asụ Igbo n'ala Igbo, ka na onye tere ọ na-anụ mana ọ da asụ. Onye too n'ala Igbo, onye nọ Lagos na-anụ ọda asụ, nsogbu adịrọ. Onye nọ Port Harcourt, nọ Abuja, nọ Jos, nọ Kano na-anụ Igbo ọda asụ. Mma asịkwa gị gbaa mbọ ka ọ sụba, mana mmata ya ụtarị nne karịa. Mana na onye nọ ana Igbo, ịma na iji ịga afịa Igbo ka a na-asụ, itinye redio a na-asụ Igbo, ị pụọ na main road na-aga ndị bọọsụ, ịbanye bọọsụ a na-asụ Igbo. Mmadụ ewee too n'ala Igbo dị ahụ 7, ahụ 11, 12 sụ gị na ọ da asụ Igbo. Ọ gịnị na-emenụ? Negodo ụmụazị a ka efu. Ndị a bụ ndị ọcha, ndị a abụrụ half caste, ndị a bụ ndị ọcha. Ọ bụ na ịma ụdị ọgaranya anyị bụ, omenala Igbo, etu ndị ọcha si ewe anyị, maka fanwa bụ ndị amarọ mma ma sị na fanwa bụ civilization, fanwa emegofa fa tụfusie omenala fa, nwekwo nke fa dịka ndị UK. Mana omenala mbụ civilization nwanụ, ị na-anya ifu na oge echi king eze, oge queen ụmụ echi ifu omenala fa pụta ife fa nwe. Mana ife a akpọ modernization bịa n'alụfa omenala tụfuo, fa na-emezi omenelu. Mana kịta fanwa na onwe fa afụgo na fa efugo, fa na-enezi anyị nwa anya, anyị nwa ndị ka bụ onwe omenala anyị. Ọ na-agụfa agụụ, ọ dịfa ka ọfa kwachighakwa aka klọk azụ, fa kwachigha oge azụ ka fa nwee ike ijide nke fa. Nya akpata fa n'ezi anya nke fa dị ọzọ, maka na fa ekụziri ọlụfa ụmụ fa. Nwere ndị na-enwere omenala, mana anyị nwa bụ ndị ka ji nke anyị, ọ na-agụzi fa jidezie nke anyị ka ọ na-abụ fa na-ene anya, obi a na-adịfa mma, fa na-amụ. Anyị nwere asụsụ ga-eme anyị ọgaranya. Ndị mmadụ na-amụ asụsụ Igbo n'obodo oyibo, mụnwa dị ife a na-akwado na oge na-abịa mgbe mma na-akpọta ndị mmadụ n'ala Igbo ka fa bịa immersion. Maka na oge m mụ French, ejere m France jee immersion, ije nọdụ n'obodo a na-asụ asụsụ a, o wee baa m ọnụ. So anyị na-akụzizi ndị mmadụ asụsụ Igbo, ndị nọ mba ofesi asụsụ Igbo, na-asịzi na oge na-elu mgbe anyị akpọnata fa ana Igbo ka fa sụzie ya n'okirikiri ebe a na-asụ ya, ka ọ baa afọ ọnụ ọfụma, ka fa jiri anya fa na ntị fa fụ ka ndị mmadụ si eji ya bụ okwu ekwu okwu n'ala Igbo. Fabatazie ọ bụzie na onwezi ndị na-asụ Igbo.
mana ka ị ga-ama bụ na jee jụọ ese nwatakịrị ọbụla ị na-abụ gị na di gị na-ekwu okwu, ị kpọọ ya gị na di gị a na-asụ Igbo, mana ozugbo ị chọọ ịgwa nwatakịrị afọ okwu, ị gbanwee sụgbalị ya bekee. Gị na di gị chọọ ikwu okwu maka na unu bụ ofu, unu chọọ ikwu ofu maka na ofu na-asụkwa Igbo, mana ị chọọ ịsụ nwatakịrị, ịgwa nwatakịrị okwu sụgba bekee, gịnị ka ị na-eme? Ị na-agwa nwatakịrị anwa na o bilọngụ họ, na o kwesịghị, ọ bụghọ osoghọ na ndị nwe asụsụ a. Ị na-agwa nwatakịrị na gị na di gị si ofu ebe, nyanwa si ebe ọzọ. Ufugo m onye gwa m ya na ndị nna akụziri Igbo na ya na-enye na ka m kwuo ya n'Oyibo kịgote ọfụma, na ya na-efilu na parents ya na ya bụ stranger. Of course, English is a foreign language to us. Is a lingua franca that was introduced to bridge the gap between us and those who don't understand our language. But I can't imagine myself now. Nchọ ịgwa nwanne m nwaanyị okwu nsụgharị ya Oyibo, ọ ga na-adị ya ka isi ọ dịkwa m mma. Nchọ ịgwa nwanne m nwaanyị okwu kịta nsụgharị ya Oyibo, sị when did you come? Onye nebe m asị Dora, ahụ ọ dịzikwa gị? Ma ụmụnne m nkịta nnala ụlọ kịta achọ ịgwa mma okwu nsụgharị ya Oyibo, a na-ene m hello, onye ahụ ọ dịkwa kezi. So ụmụaka anyị na-amụta ịmụtara na-asụ. Ịchọ gị na di iche ikwu okwu na-asụ Igbo, mana ịchọ ịgwa ụmụ gị na-asụ Igbo, ị na-agwafa na fa bụrụ ndị ebe ịbụ ife ndị ndị bịakwutego m na Igbo Learning Program, ndị bịakwutego ka nkụziri Igbo, ife fa na-agwa m na fa nsị kedu ka obi dị gị kịta itogo, sị na fa na ife ya na onye nke a na ife na-ewe ewe ndị a na ya bịa mgbe anyị a na-eche nọ na ndị a chọrọ ka fa bụrụ ndị ebe fa bụ. Ịmarọ iche na ị na-akụziri Oyibo ka ọ wee nwee ike nweta ọrụ dị mma. Kedu onye gwa gị na nwatakịrị sụọ Igbo na ọ ya asụnwa Oyibo? Ifu gị taa. Kedu onye gwa gị na nwatakịrị sụọ Igbo na ọ ya asụnwa Oyibo? Anyị nwa bụ ndị too n'ala Igbo mgbe anwa na ife Oyibo aka anyị bara ndị mmadụ ara mgbe anyị sụgide Igbo. Ama mgbe m bido sụba Oyibo abago agụchana m nta akara na-asụ Igbo, ọ na m bidoro jebe akwụkwọ ka m bido mụba Oyibo n'ụlọ akwụkwọ. Kịta ana m asụta ọnụ m, abụrụ m ọkachamara ma na-asụta m ọnụ m, mana Igbo anwa ka dị ya. Nwatakịrị ọbụla na-enwe ha asụsụ ya na-efe n'elu and ọ na-enyefa nsogbu n'agụgụ isi. Ụbụ na ịghọta the psychological implication of your child not speaking your language. They suffer from illusion psychologically. Can so you know Igbo ka ị nụ. They are floating crisis, identity crisis. Onya ihe ụmụaka ga na-aya ma chifo ma fato. Biko ana m ayọ unu, ọ bụ na ị nweta ozi a gbasara ya ndị ọkachasị ndị na-ana Igbo anyị, nwekwa ndị ọzọ na-ana bekee n'aka etetara n'ụra. Mara ife nji ekwu bụ na ụfọdụ ndị na-ana bekee etetago n'ụra, ọkachasị ndị nọ Amerịka na ndị nọ UK etetago n'ụra, fa aghọtago. O nwere mgbe fa na-aka aghọtara, mana ndị ọkazi n'isi ara na-ayị kịta ka ntị tagwa egwu ndị be anyị na-ana Igbo. Ofa ka m wetara ozi a, ndị be anyị na-ana Igbo kpọtatazi ụmụaka. Nwe onye nke ndị ofu onye n'ime ndị nna akụzi ọbịa sị m ya afa ya n'ụlọ, ojesi abata nsị aka ekwe sị mana ndị mmadụ na-asụ Oyibo rinne. Ife o ji jebe ana Igbo bụ ka o jee n'oge ekeresimesi ya ka o jezie sụọ ya. O sị na ọ na-abụ onye ya na-asụ Igbo, onye a na-asụrụ ya n'Oyibo, onye isi ọnwụ na-asụ Igbo. Maka ife ọ natarụ ndị amụ n'obodo Oyibo na-amụ Igbo kemgbe, na-amụ n'ikuku, na-amụ sisi ya ka a na unu kịta anya togo n'ekeresimesi ya ka ya jezie je sụọ ya asụ. Sị na ndị mmadụ na-asụcha Oyibo neti na-ewu iwe. Biko nụ mere na ya ebere. Igbo amaka na ọmarịcha omenala anyị, and omenala anyị ọ dị ịnanya ngesi okwu Igbo ị na-asụ Igbo, okwu Igbo ọ na-aba gị n'ime. Nwanne asị gị egbe bere ugo gbebere, ọnụrụbe nwanne agba n'ọsọ. Ị na-asụ Igbo na-eweta, ị na-afụ nghọta etu anyị si afụ this life, etu anyị si afụ ndụ a ọ dị n'asụsụ anyị.
ọ bụrụ na anyị tụfuo asụsụ anyị fụ na etu anyị si eche echiche ọ ga-ana maka na ọ ka ị na-asụ Igbo na-ekwu okwu ị na-afụ ọ na-apụta. Biko nụ, eji m Chukwu na-ayọ unu ka m debezie ife onyonyo a na ọ dị ka ọ karịgo otu m chọrọ ka ọ dị, mana unu afụgo unu anụgo ozi na-ewetara unu mee unu egodo ndị ọcha n'elu ndị ọcha yicha akwa na ndị ọcha n'ezie anya ndị be anyị nyere aka na anya ha ụmụ ndị ọcha, ụmụ nke a bụrụ ụmụ ndị half caste, ihe a ụmụ ndị ọcha kwaracha isi agụ yiri nwa bụ ndị Igbo na-emezi ịka na ndị onye amụ na nke na-eke ewe m iwe bụ onye amụ n'Enugu, onye amụ na Nsụka, onye bi Nsụka too bido Nsụka sị gị nya na-atụ Igbo understand dị proud nọ na anụlị ndị ụmụaka bi Nsụka bi Enugu bi Aba ga-adị proud na nwa ya narị anụ ọ sị gị nọ na anụ mana ọ da asụ. Hey, Chukwu meere anyị ebere, daalụnụ ka ọ dị etu a. Biko Igbo Learning Plug anyị na-akụzikwara ụmụazị Igbo, ọ bụ na ike adịrọghị ewepụtago m onwe m iji wee kụzi Igbo. Kpọtaa m ụmụ gị, kpọtaa m fịa deelu m ozi kpọtaalụ mfa na ma akụzi efe Igbo dafa na-asụ Igbo maka na nke anyị bụkwanụ nke anyị, nke m efuna nke anyị ama mfunarị anyị. Daalụnụ, ndewonu.